Ndụ anyị, ihe nke anyị atụ taata bụ inu na-ekwu maka sị na ọkụkọ ọcha kụchaa nkụ, egbe amara ebe ọ nọ. Mana tupu anyị na-aga n'ihu, mma akọwa ebe anyị atụ inu, kọwa mgbe anyị ekwu ya, kọwakwa ife wụ ọkụkọ ọcha, kọwakwa ife wụ egbe. Ka m kwuore ife wụ ọkụkọ ọcha, kọwaa ife wụ ọkụkọ. Ama na ụfọdụ ụmụazị na-amara ife wụ ọkụkọ. Ọkụkọ wụ anụ ụlọ na-akpa n'ụlọ. Enwe ọkụkọ ọcha, nwee ọkụkọ ojii, nwee ọkụkọ uhie uhie. Ka m kọwaa ife wụ egbe. Egbe wụkwa nnụnụ na-efe n'elu. Ọ na-eri ọkụkọ, ọ na-ebu nwa ọkụkọ. Ma ka m kọzie mgbe anyị atụ inu nwa, ka m kọwagodo ife inu nke pụta. Inu nke ka m kọwaa inu nke nwa. Ka m gwa ya na ọ nwere ọkụkọ chepụta anwụ, chepụta ọkụkọ, ọkụkọ ojii, ọkụkọ ọcha, ọkụkọ uhie, ọkụkọ edo edo. Wee kwa wee na-aga. Ọkụkọ ọcha nke na-acha ọcha n'ime wee nakọta wee bịa wee mee se ya nkụ ma ọ na-agazi ije dị anya. Egbe ya nọ n'elu wee sị, lekwa ọkụkọ. Egbe ya nọ n'elu.